N'akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a, ụmụafọ ala anyị achọghị ego ₦8,000 gị. Nke a ka Rotimi Faso na-agwa Tinubu ugbu a maka ntiwapụ nje ọrịa anthrax. Kwụsịnụ iri anụ sitere n'anụmanụ ndị na-arịa ọrịa. Nke a ka ụlọ ọrụ na-alụ agha megide ntiwapụ nje ọrịa n'ime ala anyị NCDC n'asụsụ bekee na-ekwu ugbu a. Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a, iwe na ọnụma ejupụtala ebe niile dị ka a maliterela ire mmanụ petrol Naira 568 n'ime steeti Lagos, Naira 617 n'ime Abuja na ndị ọzọ. Na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ isi akụkọ a, maka ọgbaghara mbugo ọnụego mmanụ petrol, unu na-achọ ịkpali ụmụafọ ala anyị ime njegharị iwe. Nke a ka otu Seron na-adọ ọchịchị etiti aka na ntị ya ugbu a. Akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a, maka mbugo ọnụego mmanụ petrol, ọchịchị gọọmenti Tinubu etufuola ụtọ ọchịchị nke pụrụ imepụta mkpụrụ ọma. Nke a ka Malam Mohammed Gabau na-ekwu ugbu a. Kwụsịnụ ịmụnye ụgbọ mmiri ndị bụ mmanụ crude ezuru n'ohi ọkụ. Nke a ka ndị ụlọ omeiwu nnọchiteanya etiti na-agwa ndị ọrụ nchekwa n'ime ala anyị ugbu a